Uncle Christmas. Oh, Uncle Christmas. Man, ezigbo iwe na-ewe m obi adịghị m mma. Ndị pastọ onye Igbo nwetara ozi m ya tụrụ ya ka ndị pastọ nweta ya. Ndị pastọ kedu ibe mere o ji awagwu unu eziokwu unu ekwe na a na-akparị Chukwu? Ndị man of God o nwere onye wu man of Satan? Ka njụkwa m na ajụjụ alịrịrị egbu m ibe unu na-eme akarịa na kedu ka o ji abụ mmadụ yawa ahụ eburu ya bịa n'ụlọ chọọchị ka ekpere ya ekpere ka atụgharị ya ego ka o were jee ụlọ ọgwụ jezọọ onwe ya o ruteruwe unu bụrụ nwa ogbenye unu adọba gbaba ya olive oil unu a na-agba ya olive oil ọ bụ nkịta okwe ekele ọrụ eke okwe ekele ọrụ eke okwe nwere ndị amụma ndị ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa okwe nwere ndị dọktọs okwe nwere ndị na-abụ maka ndị ọrịa. Ndị pastọ ka njụọ m na ajụjụ ahụ yawa gị ijebe n'ụlọ ọgwụ na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị ijebe na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị na ya na-abọ bi ijebe na nnukwu ụlọ ọgwụ mana ahụ yabazie nwa ogbenye gbaba ya olive oil onye ọbụla onye ahụ adịghị bịarụ n'ụlọ ụka ya ọgba ya olive oil mechazie ọnwa pastọ wibe gburu ya ịma na ọ pastọ gburu ya maka ọ bụrụ na ọ na-agba ahụ ya ma mmadụ ọ bịarute n'ụlọ ụka atụchara ya ego ejekwubezie ndị dọkịta ọ bụrụ na agbagwọtụ ya Chineke nwebe aṅụrị ya na ndị mmụọ ozi otuto adịrị Chukwu kere anyị. Ekwu ụkwa nna mirakụl adịghị ekwu ụkwa m na Chineke anaghị agwọ ọrịa mana ekele ọrụ eke. Ndị pastọ na-ekele ọrụ eke. Onye ji akpọ m na fonu ka ọ jụọ m ajụjụ eje m aza ya 081 233 46806 ikpe m ode jinji ma aza nge ahụ yaba ndị pastọ bụ ejebe obodo oyibo jegwọba ọ yabazie nwa ogbenye ha tọgbọ ya n'ụlọ ụka gbaba ya olive oil ka a na-agba nkịta gbaba ya olive oil ka a na-agba ehu agbagidezie ya bụ n'ime ahụ ererikọchana eburuzie ya jebe ụlọ ọgwụ ọ dịkwa mma. Ndị pastọ na-enyezi n'aka egbu ndị mmadụ onye kwuo na asị na okwu gbuo onwe ya n'okwu Disemba eruo n'ịnwụ Igbo anatabana ụkwụ unu jiri nata ndị Igbo nke unu ji eji na-achị azụji aka mma kwe n'elu unu ise. Uncle Christmas. Oh, Uncle Christmas. Mana ezigbo iwe na-ewe m obi adịghị m mma. Ndị pastọ onye Igbo nwetara ozi m ya tụrụ ya ka ndị pastọ nweta ya. Ndị pastọ kedu ibe mere o ji awagwu unu eziokwu unu ekwe na a na-akparị Chukwu? Ndị man of God o nwere onye wu man of Satan? Ka njụkwa m na ajụjụ alịrịrị egbu m ibe unu na-eme akarịa na kedu ka o ji abụ mmadụ yawa ahụ eburu ya bịa n'ụlọ chọọchị ka ekpere ya ekpere ka atụgharị ya ego ka o were jee ụlọ ọgwụ jezọọ onwe ya o ruteruwe unu bụrụ nwa ogbenye unu adọba gbaba ya olive oil unu a na-agba ya olive oil ọ bụ nkịta okwe ekele ọrụ eke okwe ekele ọrụ eke okwe nwere ndị amụma ndị ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa okwe nwere ndị dọktọs okwe nwere ndị na-abụ maka ndị ọrịa. Ndị pastọ ka njụọ m na ajụjụ ahụ yawa gị ijebe n'ụlọ ọgwụ na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị ijebe na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị na ya na-abọ bi ijebe na nnukwu ụlọ ọgwụ mana ahụ yabazie nwa ogbenye gbaba ya olive oil onye ọbụla onye ahụ adịghị bịarụ n'ụlọ ụka ya ọgba ya olive oil mechazie ọnwa pastọ wibe gburu ya ịma na ọ pastọ gburu ya maka ọ bụrụ na ọ na-agba ahụ ya ma mmadụ ọ bịarute n'ụlọ ụka atụchara ya ego ejekwubezie ndị dọkịta ọ bụrụ na agbagwọtụ ya Chineke nwebe aṅụrị ya na ndị mmụọ ozi otuto adịrị Chukwu kere anyị. Ekwu ụkwa nna mirakụl adịghị ekwu ụkwa m na Chineke anaghị agwọ ọrịa mana ekele ọrụ eke. Ndị pastọ na-ekele ọrụ eke. Onye ji akpọ m na fonu ka ọ jụọ m ajụjụ eje m aza ya 081 233 46806 ikpe m ode jinji ma aza nge
ahụ yaba ndị pastọ bụ ejebe obodo oyibo jekwọba ọ yabazie nwa ogbenye ha tọgbọ ya n'ụlọ ụka gbaba ihe olive oyiri ka a na-agba nkịta gbaba ihe olive oyiri ka a na-agba ehu agbagidezie ya bụ n'ime ahụ ererikọchana eburuzie ya jebe ụlọ ọgwụ ọ dịkwa mma ndị pastọ na-enyezi n'aka egbu ndị mmadụ onye kwu na asị n'okwu gbuo onwe ya n'okwu Disemba eruo n'ịnwụ Igbo anatabana ụkwụ unu jiri nata anata ndị Igbo nke unu ji eji na-achị azụja aka mma kwe n'elu n'ume ise Egwuregwu onyinyo nke Uncle Christmas. ọwụ nkụ Krismas mana ezigbo iwe na-ewe m obi adịghị m mma ndị pastọ onye Igbo nwetara ozi m ya tụrụ ya ka ndị pastọ nweta ya ndị pastọ kedu ibe mere o ji awagwa unu eziokwu unu ekwue na a na-akparị Chukwu ndị man of God o nwere onye wu man of Satan ka njụkwa m na ajụjụ alịrịrị egbu m ibe unu na-eme akarịana kedu ka o ji abụ mmadụ yawa ahụ eburu ya bịa n'ụlọ chọọchị ka ekpere ya ekpere ka atụgharị ya ego ka o were jee ụlọ ọgwụ jezọọ onwe ya o ruterue unu buru nwa ogbenye unu adọba gbaba ya olive oyiri unu a na-agba ya olive oyiri ọ bụ nkịta okwe ekele ọrụ eke okwe ekele ọrụ eke okwe nwere ndị amụma ndị ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa okwe nwere ndị dọktọs okwe nwere ndị na-abụ maka ndị ọrịa ndị pastọ ka njụọ m na ajụjụ ahụ yawa gị ijebe n'ụlọ ọgwụ na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị ijebe na nnukwu ụlọ ọgwụ ahụ yaba nwa gị na ya na-abọ bi ijebe na nnukwu ụlọ ọgwụ mana ahụ yabazie nwa ogbenye gbaba ya olive oyiri onye ọbụla onye ahụ adịghị bịarụ n'ụlọ ụka ya ọgba ya olive oyiri mechazie ọnwa pastọ wibe gburu ya ịma na ọ pastọ gburu ya maka ọ bụrụ na ọ na-agba ahụ ya ma mmadụ ọ bịarute n'ụlọ ụka atụchara ya ego ejekwubezie ndị dọkịta ọ bụrụ na agbagwọtụ ya Chineke enwebe aṅụrị ya na ndị mmụọ ozi otuto adịrị Chukwu kere anyị ekwu ụkwa nna mirakụl adịghị ekwu ụkwa m na Chineke anaghị agwọ ọrịa mana ekele ọrụ eke ndị pastọ na-ekele ọrụ eke onye ji akpọ m na fonu ka ọ jụọ m ajụjụ eje m aza ya 081 233 46806 ikpe m ode jinji ma aza nge ahụ yaba ndị pastọ bụ ejebe obodo oyibo jekwọba ọ yabazie nwa ogbenye ha tọgbọ ya n'ụlọ ụka gbaba ihe olive oyiri ka a na-agba nkịta gbaba ihe olive oyiri ka a na-agba ehu agbagidezie ya bụ n'ime ahụ ererikọchana eburuzie ya jebe ụlọ ọgwụ ọ dịkwa mma ndị pastọ na-enyezi n'aka egbu ndị mmadụ onye kwu na asị n'okwu gbuo onwe ya n'okwu Disemba eruo n'ịnwụ Igbo anatabana ụkwụ unu jiri nata anata ndị Igbo nke unu ji eji na-achị azụja aka mma kwe n'elu n'ume ise